But on when it look for that chairman and Robodiala. As the more use opportunity to invite Mr. and Mrs. George and Iwene to the table of their place. Please. I don't have it for. I am Audrey. Chairman, the Kolanut is in your presence. Yes, sir. And if we don't, you go. Ndi wopeni. Oh, Tracy, I'm here. If you have a mother, or saying no, make a work at Razu, on a shiga, or what he had haka, the original cabo, or G, Jurekene, on your beer baby, and all men are evil. Ka I know them, Arkia, Nam within care. So I'm making on your one and also preaching, making on non. Ono mena na ni soja. So I after anya makobo ntibogran. Anaje anamuta. Akop ani sinuku atidi ana enekwara. Andoni mu no kana mutotu esetif niro. Bikoni manofi ya game already I will chebesi soja wana me buria makobo rande anura afaha na ọnọdụ anụ kita ọba mụbụ onye mbụ nke ndị abụ onye ikpeazụ onye bụ onye nke mbụ nọ na ochie ebe a nna anyị ukwu Dr. Ndubisi Ogbokiri na nwunye ya. So biko mmeburu ọjị a kwunye ọdọrọ n'ihu ya. Ememe a na-emezisi ọjị a ewere na-aga n'ihu nọ
Okay, on the Queba. Okay, on knock. On there, chief on knock. Okay. Okay. Ọ eziokwu na nlegharị anya ebe a ọ mụnwa echeghị m na o nwere onye ọzọ tọrọ m nọ n'ebe a onwe onye karịrịla 85 n'ebe a ya weli aka elu onye karịrị 85 okay mụnwa 85 so mana otu a na-eche m eso ọjị n'ala Igbo ọ bụ eziokwu na o rula m n'aka dịka onye okenye mana o nwere onye chiri echi nọ n'ebe a aga m enye ya ọjị ahụ nyefee ya ọ bụ omenala Igbo ọ gaghị nọ ebe a mụnwa abịa so ọjị n'ihu ya so Chief, His Royal Highness Sydney Ihejikwa. His Royal Highness Sydney Ihejikwa, please, Buko, Bianeba. Okay, come good. Igbo mmanụ Igbo kelenu lụọnụ zụọnụ ya mere nna anyị meele ọ bụ eziokwu okenye nna anyị ka ewu a na-ewe okenye nwee nna anyị nwekwe nke a na-akpọ okenye ọfọ eleghị anya ebe a ọmụ okenye ọfọ nọ nga ụnụ ndị nna m asị m Chineke ya gọzie unu unu ahụla ọjị apụtala ọjị omenala Igbo ọya ka eji mara ndị Igbo mana eziokwu obi gide anyị ụtọ ka eme ihe omenala Igbo tozugo dịcha Igbo mmanụ ọwụ ụjọzi biko otu ọbụla o si wee dị ebe ọjị rụjọrọ anyị aka onye isi anyị nke na-elekọta akwụkwọ mba nwanne dị na mba anyị ekelela unu ndị nọ n'Atlanta US anyị ekele unu ndị sikwa esigbo anyị ekelela unu ndị mụ na ha nọ n'oche ndị ichie ndị eze ndị echichi niile ekelele m unu mana ọjị erutego unu mana ihe iji ọjị ọnwụta echi aga ya maka na iji ya nwambenye ọ metụrụ m ya na-aga anyị ga-agbapụ ọjị ọsịsọ unu mana aka nri ga-eji apụ ọjị ọwa akịkpa ga-eji apụ ọjị otu aka ọ dị biko manga isi asị ebe ọjị a metụla obodo aka my president general am na-esobe ije biko ọjị erutogo anyị aka mana ka eme ya ka o si na-adị akwụ ya nị akwụrụsị m gaa n'iru ma m gaa n'iru cha Igbo mmanụ ọ bụ eziokwu onye eze a na-aga ọjịla abalị nwere otu ọbụla esi wee dị abụ ikpe ekpere dị na ya maka mụ ime ka ala gị jiwe jide m ọ bụ ya nị masị m biko Chineke nna ya gọzie anyị gọzie ezinụlọ anyị ya dịrị nnukwu mmadụ onye nta mma nye mmụọ na ya sị m Chineke ebe ọ bụla ị nọ biko asị m ya bịa nọnye ndị Amerịka nọnye ndị ụmụnne anyị ndị Igbo nọ n'obodo a nọnye ụmụ ụmụ anyị asị m ọ ga-adịrị anyị na mma ọ ga-adịrị ụmụ anyị na mma ọ ga-adịrị ezinụlọ anyị na mma nye mmụọ na-asị onye nke gị ka ya ka ala gị eri isi anyị biko Chineke biko ebe ọ bụla ụmụ Igbo nọ ndị ji anyị ụgwọ ha kwụọ anyị ụgwọ anyị mana ndị eji ụgwọ ha enwe ndị na ga-akwụ ha n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị ndewo Eze ị ga-adị
Oh, Krotane Shemi and them Papa. Honorable Patron, God hasn't been able to do. Igbo daalụ no onye isi anyị eze ọgọla ọjị mana asị na ọ dịka onwere etu anyị si eme ya na Atlanta so anyị ga-emekwa etu anyị si eme ya na ebe ị nyere m ikike m ga-akwa n'ihu mana ihe ọbụla m na-eme akwụkwọ n'ukwu onye eze anyị kwuru ahụ extension ihe o kwuru ka m na-agakwa n'ihu eze ọkwa ya na ihe dị n'ọjị a na-eji okwu Igbo ekwu ya so na aga m anọ ebe a ka anyị kpọkuwe Chineke Chukwu nna abịa maka ọ nara anyị ọjị gọzie anyị ga na-akpọ ndị mbụ na ndị egede ndị buru ụzọ biri na ndị buru ụzọ kọwa akpa ha bịa n'ọjị ndị anyị na-emere ihe ndị na-emere anyị ihe bịanụ n'ọjị ajụmahụ na-akpọ onye ọzọ na-aghara isi agbara otu na ajụ nna ya echeke m ọchị isi akwụdụmanụ ukwu a na-achụ amakwa ekwenughị ọnụ ọha nna m ochie ọjị ọka eze na igwe gburugburu bịa n'ọjị onye ọbụla na ebe a ndị bụ niile ga-abịa n'ọjị eze ndị bụ unu ga-abịa n'ọjị ụmụ ndị nwanne dị na mba ndị bụ niile ga-abịa n'ọjị a sị na-afịa na-anọ ụbọchị na-anọ ụbọchị kpataka anya ọkwa ya na-erikarị eke dị ọkpara ụbọchị na-enu na ọ na-abụ mmiri ji ogbugbo ọ banye na ụmị agwọ na-atụ nwambe nwaanyị ga na-emebi ọnụ ya mmiri na-amanwe ọgazi na-ahụ ya arụ mmiri ada akọ n'ukwu ekpete mmadụ ada akọ na obi ada erite obi na ebe nwa ogbenye bi ga-amakwa n'oke akpịrị ibe anyị na-aga ma na-ebu agwa unu na ntụrụ na-akakwa mma na anwụ na ọ na-aba atụchara nwaanyị emechaa di ya bịa ọgụ Amerịka anyị bịara anyị ga-awụla ede anyị gbara aka baa na ya chọrọ ụmụpụta ọpụta mma anyị na ha ga-eke ọpụta njọ anyị sị na anyị kwa ndị bịara abịa na anyị makwa ihe mere ana ibe anyị na-anọ na onye mezie n'afọ nna ya na nwa na mmụọ nsọ n'iru ya tụgharị aka nwunye ya mee ya n'azụ na ya mazụ ụzọ onye nsọpụta si abịa abịa ọbụ ihe mere na-emenụ anọkwara na kama nwa mmadụ ga-atụwa nwa m isi nwa nwere okwute tụwa nwa onye ọzọ isi kama ka nkene ndo dị n'elu ya kwuo ka m mụtara egwu na nkwuolu mmụọ kwuolu mmadụ egwukwa na Prince na akwụkwọ nwata na-ahụ ahụ n'afọ n'afọ mmiri fee ma azụmanya egbu n'anyị Amerịka anyị bịara ọ ga-adịrị anyị mma o akata unu were egbe na ọda nta na ya gbagote na ọpa level unu bịa na ọpa level anyị agbadata down town anyị nọ na akụdu n'elu ya tụọ mfe oridatọ ọ nọ na ya pụọ elu ihe onye ọbụla chọtara ọ ga-ahụ ya anyị nọ na nwa dibịa ama na ụma akpa nkịta eze nkịta dịka ama na ụma ata akpa nwa dibịa so na Amerịka anyị bịara ọ ga-adịrị onye ọbụla ma ekwu onye ọbụla ji bịa ka ọ ga-eji wee mee gịnị wee na ndị nwanne dị na mba biko na na-aga n'ihu unu afụgo na nwanne adịgo na mkpa so na anyị na-ekene ka Chineke gozie ọjọọ site na Kraịst onye nwe anyị ọkwa ka anyị si eme na Atlanta ndị mara ọjị ụnụ agbalịala oke anụghị m ikoro a n'ọjị o ndị nze na ọzọ ga-imeta ọjị aka dị n'anya kọntinu chere metụnụ aka ogogo ka anyị kọntinu ndị nze na ọzọ ndị Igbo mma mmanụ Igbo kelenu biko anyị agaghị ekwu ọtụtụ ụka na ọjị a ihe awa ọjị ala Igbo ọjị nkụzi a sị na otu na otu ọbụla na mgbe ọbụla ị bọrọ nwa ibere ị ga-apụta ya nwa n'afọ ịbọkwa nwa ya ahụ n'ọdọ ịbụta hakwa nwa na ya mgbe na mgbe ọbụla a na-agọzi ọjị a ga-enwerịrị ihe na-adapụta nwanne m nwoke si Atlanta yes nna m mụrụ m
And now, President Emeritus, Chineke Agoshi with long life already. So we say he will add good health to you. I saw working now, but I was watching you. Give me umenala. So that woman is in there here now. And when Yana Poja Kuburoken, Bukanoken or Ruby, he may go about Kushiki, but then it's a culture. So I can't give the oldest here, but keep it, you go Onyeze only could body by 30 years old or 40 years old. But give step for that down. How would Jack Kuburoken? Mana one day, I will do the answer. I will do Amala. So, they have men border, get what to run Amala. Smart you go Naka. How I won't do Amala. But I have a little watching, and they put it because she cannot go short. More logical Naka, gay goes. Because so, in Yamana. Because with that correction, I just wanted to point it out so that next time, I mention the protocol, the processes, the moderations of Kolanut. So, Mr. President, President General and also USA. And I help on Akajugo, Zudibo 1, na Libo. Beside him, Wopano Prince is the Opota Ubie, our National Secretary. One day, we're not watching Jitan, all Kentons and also. Oh, going to one Goshia, Goshikonaja. One day, Thank you very much. Thank you. Thank you. Thank you. Thank you. I am Menogia. I did it here so that I am tired.